ya bụ maka ụmụ yahoo boys na ndị a na-ebugasị mmadụ enweta ego ka ihe ebumnobi gị uche gị na ihe dị ebe ahụ wụ na ịmasị ihe niile mmadụ mere na-enwekarị isi nkwụmụgwọ so ihe ndị a dịkwa mma ọkwa human being dị ka ha na-eme ụdịrị ihe a ugbu na ebidoro eziwe pat ziwe isi mmadụ n'ọtụtụ aka na nso ezigbo isi mmadụ emekacha ya ugbu na ịma ọ dịsịza adị ma ihe ọjọọ adị ma ọ na-adịkwa mma ka ndị mmadụ weba aka ha na ihe ọjọọ ka eziokwu nụrụ n'obodo kọsị ihe ndị a dị mma so ọ dị mma ama akwakwa ndị mmadụ na yut ndị ọbụla mege ihe ka ha kwụsị ya maka Chineke kwabikwa n'eluigwe na afụkwa ihe megede ihe na-ebutekwa n'ihe n'ụwa ndụ ka anyị si wee nọrọ especially ebe anyị nọ obodo Naijiria ihe ọjọọ na-adụ izi ịmụta na be anyị na oke ọchịchọ and ihe na-akpata oke ọchịchọ ahụ na mgbe ayawụ mmadụ nọkọrịta wụdị mmadụ ibie ọ na-ewezi anya na onye a dị otu a na ọ na-agba moto nke dị otu a ọ na-arụ ụlọ nke dị otu a de na-achọzi ihe ọbụla ya eme ka o nwetakwana ụdịrị ihe aha onye agha o nwere ike ọnwụ na o jidegwu onwe ọfụma o wee tinye aka na ihe ọjọọ iji achụ ego aha n'ọkụ ihe a na-apụta na ndụ na-eme 419 ndụ na-ezu ohi na ndụ na-eme ihe dị iche iche were akpata ego mgbe daisi n'ike uche na mụnwa na-egosi na onye dị otu aha adịcha mma dịka na nghọta nke m otu a ka m si wee ghọtakwara ya na ụdị nghọta m n'eziokwu na yahoo boys ya anya na-ele yahoo boys ya ọ dị ụzọ lab nke mbụ bụ yahoo boys enwe ndị nọ n'obodo a na-achọ ndị ọcha na-achọkwa ha because onye ọcha na-achọ ịnataga ego one gịnwa na-achọkwa ịna onye ọcha mana onye nke ya ndapụta orie nke ahụ yahoo mụwa mma mana ọ rụwazi n'oge ọgwụgwọ oge a na apụtazi ụkwụ ọzọ si na yahoo plus nwanna yahoo plus a ihe abụrụ ezigbo ihe ekwesịrị iwepụ ya out of this our country because ọ dịghị mma ọ dịghị ọwụ ihe ndị mma mmadụ ekwesịrị na anụ maka yahoo plus because onye ọ na-eme yahoo plus ebe a na-akụbi ya mụ ya esi okugbuo ya